family of onde anyu ebe ya wonna onye aramara fada okebele bambo Bishop nke bịara mbọ mgbe ishe mmadụ bịa kwuo ihe all like hụ ebe nọ. So that was the first time I came to your platform. Mwa mmadụ bịa kwuo ihe all like ebe nọ. Mbịara call gonu shi eze go nwere ihe mere gị n'eze. Oh, that was the first time. But I been for interview. I've not come for interview before. Okay, so ebira come on. Oh, akwa gị shi mmadụ bịa ba call gonu. Okay, akwa ebira interview ugbu a. Aha. Kwe mani ihe ọbụla emere nga aka ịba n'ihu akwụkwọ dum. Yes, I'm okay, the phone and I got billion to galas. Okay. Okay, what should I? Okay, this is better. In our home. The way phone of my get to my mom now. Okay, what pack up again? What pack up again? The way phone now of ma. Okay, let me. How about last off man? Kwe notice haka boiling ring. We pakanapa. We pakanapa. Haka boiling ring. Bianga begwam sekro man. Te haka boiling ring. Ane jagwa plug miracle every morning. Pranga begwam se ekro man. No chide kabagoko. Icha shoko trela moto. Pranga be comption shenshe. Ton answer. Lele. Telegi ke yiro tele with load. Bia with load menegu. Olo with them maybe. With load tele menegu. Olo. Oh Tanwa. Get it olo. What are the vase bia? Telero sana. Hey no go wa with look Ukwu. Ukwu na shi wo do Ukwu wanyo we. Ese? Ukwu wanyo we. Wanyo nye. Wanyo we. Onye gwara gị si ihe Ukwu wanyo we. He krolinji. Kebra nga gwa mso Ukwu wanyo we. Ha? Abega n'imi ya na atịpụta cha towel na shoe ndị akpakara nọ nga ahụ. Ibra nga be gwa mso Ukwu wanyo we. Abega dia na ewepụta cha ma ring light ndị mmadụ ji emeghe TikTok echefu. Bra gwa mso Ukwu wanyo we Chineke agbaghị ọkụ. Tele yiro. Bra ga be gwa mso Ukwu wanyo we. Onye mama clip on oge n'otela. Bra ga Ukwu wanyo we. That would have phone over my bingo. Aha nwe ijo mi we. What if for that no the Chile Kabagoko Agnes? Aha nwe ijo ma Juliet iwe. What pack of the phone you come na hineku? Aha nwe ijo mi iwe. He won ya back. Imo State. Ebe n'Imo. Ngokpala. Ebe na Ngokpala. Elelem. Ebe na elelem. Umara. Ebe na Umara. Umara n'Umara. Gogom. Ede afọ ole? Adị m afọ okay 35. Ama m he ga-akpa ya n'Igbo. Eji ụmụ ole? Amụbe nwa. Mube nwa, ilubeti. Alube m. Ke para Otele agwaga m so Ukwu wanyo we. That means no we when Otele. Pranga ilubeti mube nwa. He dey proud of Ukwu wanyo we. Para Otele agarega. Apaga kana wepụtacha plate number ndị a na-register nọcha n'ime. Pranga pegwa m so Ukwu wanyo we. Le wanya nga Chineke akpọghị ọkụ nwa bingo. Onye riri. E wepụtacha plate number bịala key holder the driver ha fụtara n'ime dere gwa m so Ukwu wanyo we.
Ị ga-atọ ọnụ na ya ka ofe. Onye bịa zụrụ garị zụrụ akpụ ha esuru. Pọbụ ukwu nwanyị Owere. Ma bingo. Kebishina na yara anyị. Lagos. Nne gị na nna gị ha dị ndụ. Olo mama nwụọla but nna m dị ndụ. Amaghị ọnwụọla. Donna. Biko wepụ phone a na record na ọ na-emezi ọ na-eme aja aja. No, it's not on recording. Let me just shut my glass. Oh, not on a recording. I don't do record. I'm sorry. Gịnị gburu mma gị? I'm not able mom because I'm at home here. Okay, mo onye nne gị wụ. Donna. Nwa na-amaghị nne na-amaghị nna. Na-amaghị sọ nna. Ụmụnne gị adị ole? Ha ụmụnne m kakwa nkụ but because nna m mụkachiri. I the 8. Ese? I the 8. Nna gị ọ lụrụ nwaanyị ole? Otu nwaanyị ha lụrụ. Mma gị ị na-amaghị onye mụrụ ụmụ ndị a? Adịnụ ka ọ lụrụ ya. Ịma emegoro ihe enyi na ịma. Ya ma abanye. Ya mụọ ọnụ ma dịka ọ lụrụ ya. Dịka ụmụnne gị dịka ọzọ mma gị ya mụkwara ha? Olo. Okay, mpa gị mụrụ different women mụrụ mpa gị ihe? Eh? Different mother, different children? Family of Onde anyụ ebe ya wụ nna onye aramara fada. Bracket papa akpịrị Otele. Otoro ọgbagbole mmadụ n'ụlọ unu mbụ. Olo. Egbe eluigwe ogbole mmadụ mbụ. Olo. Enwere onye ara agbaga na family nna gị na nne gị? Ọrụ family nne m amaghị m but family nna m olo. Mpagoja aṅụ goofu. Ọ dị ka because ọ nọbụ soja mbụ mgbe ọ dị Mpagoja aṅụ goofu. Ahụbeghị m ya nga ọ ṅụrụ goofu olo ojila aṅụla. Onwe onye akwụkwọ na-adọ n'ụlọ unu? Olo. Ị gbaala ara mbụ gị nwa? Olo but m na-aga n'ụzọ eji m ekwu ka mana he ije ekwuru onwe gị. Eji m ekwuru onwe m. Tamanụ m symptoms of ara mam. Ọhịa ọgwụ my sister mmụọ ntamu. Ọhịa ọgwụ ntamu. Ya wụ bracket junior ara nwa jai. Ị gala n'ụlọ nwoke mbụ gị yiri bọsas ya alaba? Hey, nọ na onye ohi bọsas ma ọ ga n'ụlọ nwoke. Ị dị ewe ego enyi gị nwoke? Ee, ọrụ ka eji m ewe na well. Abụrụ ohi. Ọbara ohi dị n'ime. Anaghị osiri ike. Ee, ọ ga n'isi ike na di na onye ṅụrụ ya amụbeghị nwa ọ ga-isi ike. Ok, ị ga-agbalị gaa lab ara. Msị? Mgbalị aga lab ara. Ara lab ara. Okay. Ị gachakwa ka esi dọkịta ha direct gị a ga-akpọga gị echeke m isi ọ dịkwa gị mma. Nna.
Mado letra like Hell, man, no later chai. Any chaplain 20. oh Omeka Nnaya wonna. Ono no baruno na. Onye highway. Oh, agbere. Amu. Ebre Google. Olu. Otele na chapo ihe ụtọ dị ya n'ime. Egenye load ikpineti. Ejila metila mkpu but obi m ga na-eme m ọ nge ma chachara m obi ma na-akụ m then mejide nwoke ahụ n'olu like this aga m ejide ya n'olu satisfaction idogbu ya Genotype okay? Blog group okay? O plus. What number okay? 080 94 6855. Gbanyere m kamera Chineke agbaghị ọkụ. Awo mbanyere ama m ihe gbanyere ya sorry so mbụ. Ya phone gị tinye n'ọnụ gị kwụsokwa ike ma bingo. Ashi ma awo mbụ m iwe wela awo mbanyere dị. Eshega gị na onye shanga. Sorry sir. Were phone atewe na la ke bile to ke lazo. Okay sir. Hamburger. Wapaka na akpa Chineke agbaghị ọkụ nwa bingo lele okwu ya gaburukwu ndị na-egbu nnama na slọta enyi ya tiklata okwu gị ahụ ọnụ onye okwu akwa mpi tiklata okwu gị ahụ ọnụ onye nwane ka iyi gịnị mere gị n'okwu nke ọzọ Enwekwa m ri oke ha dị m fit kwụrụ dị a edi with feet kwuo ike yiri ụkwụ onye kolostrad bịakọrị front aya mechilatata ya kwụrụ ọtọ mechilatata ụkwụ ime ihe ewu imechi ụkwụ mechilata ụkwụ emechie ndami ya mepee ihe ụkwụ gị adị mma adị mma enweghị mụrụ ụkwụ m na he ụkwụ m eji agba bọọlụ wecho epo ụkwụ agbagha field ehe nụnụ ihube eji m agba bọọlụ na i were ụkwụ abendere abagha field Chineke agbaghị ọkụ eji m agba nụ bọọlụ nụ i were ụkwụ yiri stand eji agba na machine bịa CD agbagha bọọlụ eji m akụ bọọlụ Emmanuel College Damn you ịgbagha witi bọọlụ Emmanuel College Chineke agbaghị ọkụ nwa bingo gị na ndị gufu agbakabe bọọlụ mgbe ị mara sị ụkwụ ha adị mma onye riri eri ji agba bọọlụ na Emmanuel College ngo yiri gị Emmanuel College sorry sir but ndị winger damn you with sorry sir Chineke agbaghị ọkụ ndị winger a na-enwetu m asị gị damn you asụara Chelsea lele okwu onye ọmasị ka iji abagha field speed ọwụ na dị speed ọwụ thermometer be nna gị mụrụ gị kpe gị ụkwụ speed bụrụ ụkwụ ndị na-anọ na slọta egbu anụ ka bịa ga-abịa gwa m sọ ọwụ ụkwụ eji agbagha bọọlụ nna mama mụrụ gị n'ime ahịa bịara ga bịa gwa m sọ ụkwụ ahụ onye mesịrata tụtata ụkwụ ọsọ mesịrata dị ya nwa biko onye riri eri ụkwụ yiri canvas ka ị bịara ga bịa gwa m sọ ụkwụ eji agbagha he ọkụrụ ya arthritis ejidere n'ụkwụ ọ dịla otu a eweliwo damn you ekwu otu akụkụ ebe ị ga-abịa na ya one side ebe abịa shift out bịara ga bịa gwa m sọ speed mba ọ bụrụ na speed ọ wiper sorry sir iwe gị dị ọkụ dajụọ ilube nwaanyị iyi elu single father already n'ụkwụ bịara nga abịa gwa m sọ ụkwụ ha ụkwụ speed at your age bịa were fonu gị
Thank you, sir. I turn that touch from you here. Turn that touch from you here. I check how much, sir. Branga begam so go speed. Galen denine water single for the toko had the mahagiri bossas. Oh, do quick grammar. Damn you, my bingo. Thank you, sir. Why who knock and then China and catapiti bully, Branga begam so go speed. My way, And when gap teeth up and down. Chineke get back on Konami, me again. Chineke get back on Konami, me follow get me again. Sorry, sir. I'm saying when I got it. Me chance I got Chileka Bagoko. When I went to cap it up and down, every for interview, when I got it or got it, Kawaii and Ahaba, Alodi. I'm 30. I feel ya. A big kiss down on right. It's London. In London. Oh, the what took away the nega. I am a no, again, your sin, I get chroma spaces below. You do tap toilet due to bill and up on your share. Again, you get a heap toilet to get heap before get a flush here. Braga Begum say, it's a young time. She lantern. Aya, the Jihuga of Mana. Better we who got here now. It's under an apple pious. Branga Begum see she lantern. Sorry, sir. Damn you. Thank you, sir. Branga Begum see she lantern. No see she lantern, may fair. You want your bag? I'm on your naked side the poly. A ben a poly. Omo koto. A ben no more koto. Omo atom. Huh? Omo atom. A ben no more atom. Anga ko wuru. Ijo mo la. Alube no nwanya amube mamu. Unu je regala no more kote rege manapoli. Au unu ja mo kebu tata lawa. Jebe kwa se lube wa wo na no ye lo lawa wo na mo nwa. Ona no ye lo lawa wo na mo nwa this boy. This boy you go kwato. Ona no ye lo lawa ne amwa this boy you kwa yiro ko single father. Anaga me do lago wa alube nwanya. Ejira meme no duru he ndere pa ahu. Awu palliative Awum palliative ndenso ejila meme na kpa. Ewo nya. Palliative ndenso awu ko mo won palliative ndenso. Them you nwa bingo. Awu na ni palliative ndenso. Ewo ma take away ha. Ewo take away ndenso. Awu na ni palliative. Awu na ni palliative chile ka gba ko. Them you onye riri okopa. Ijo we jo na busybody FM. This boy ye. Ejila meme na ho jo. Alube nwanya amube nwa. Them no can dey saga pious. Sorry, sir. Esiba ha Prince Chima. Mege kwa mahimbo gina mama mlanya mege kwa mahimbo gina cheka bago Chima mkpam oga akpom Chima mkponye Uche hara nne na nna ha dị ndụ anoho ya full time. Ohi ọ dịghị n'ime
Olo. Nwa Chineke. Come. Him drug out just allow double question here. Chile ka bagoko here. Drug one question give him one straight answer. My bingo. Thank you, sir. Thank you, sir. Nna go jangu goofu. Olo. Nne go jagba shoke. Olo. Ọrịa soko dị gị n'ime. Olo. Egbe eluigwe nwere onye ọ gbagburu n'ụlọ nnu na ọmọwụ na isi unu. Olo. Harikpa aha anọ. Iwe onye aparị. Olo. Ịdị iberibe. Olo. Nwaanyị ọ gafele gị n'akụkụ mbụ gị eme ya. Olo. Already disrespectful. Kwenu grama bụwa gị n'ọnụ. Hụrụ ote grama si abụwa gị n'ọnụ. Hụrụ ote isi emeghe grama. Hey, slanya. Nnukwu English n'ọnụ nga, nnukwu grama here na, ma gwago onye iri ya. Eweliwe agụrụ m mascom, akwụkwara m journalist, ọhe mere journalist ụmụ animal. Ọhe ewu journalist. Iji mee research na ga eme research mkwere na pusu. Ana m eme na GOY. Dem you nwa bingo. Bra ewo journalist. Don't worry, one day I'm a day. I say get them you nwa bingo. Them you this boy. Onye goof onye amụrụ. I say get them you. Them you this boy. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Eweliwe achị m ike datịkụ maka gị. Akwa gị ọwụ mpaga ọnwụrụ. Olo onye chifu Imo na oge Nwokoye. Adamba nnọ na chifu Imo Eliza nne m. Ele ihe o jebe ekwe n'akwa. Movie nwo wefara last month, so eji m promote movie na London here. Ma bingo. Dara agbala gị aka ntị bụ. Olo. Ọ bara ohi ọ dịghị n'ime. Tila m ewela ihe mmanụ. Ife ntiele mbụ. Olo. Ụka amụ ọ gaala gị. Olo. I butela ego mbụ. Olo. Iji agba ncha. Olo. Ịtala akwụla mbụ. Olo. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ọ naanị otu naanị. Tele Rosanna. Ese? Otu naanị otu. Naanị otu nwaanyị ka ị tarala kemgbe ị pụtara ụwa. Agwa m gị shawo m palliative ndị nsọ. Anabụrụ m isi fada, but ọ daba. So naanị otu nwaanyị ka ma ya mebere something. Naanị otu nwaanyị ka gị na ya tarala okwu ga-eyi okwu ndị retire single father. Ọ bọọlụ agbara agba. Mgbe gị na ya taga ịgacha enyo ele mkpu iti gị. Etighị ome mkpu aja ọsụrụ m jide onwe m. Something like that. Genotype of it? AA. Blood group of it? O positive. What number again? Ele number m ka ị chọrọ ke Nigeria ọ WhatsApp number gị Chineke agbago kọmụ achọrọ ya kpọrọ. Were nwa ya na shout ụla m na mmadụ na-aka amụta nga ele jika amụ ọda nga. Emegara m
mind this boy. Olu. Amiga honam ganya ajụrụ m ga simple ajụjụ. Ajụrụ m gị simple ajụjụ. Ele nọmba ka ị chọrọ. Ọkụ ụyọ. Ọyọ WhatsApp number nwanyị ọbụla chọrọ ihe were gị bịa gwa m sọ nke ụyọ. Dị na onye mere ihe ụyọ. Ọ na-awụ mkpụma gị ụjọ. Imechi ike ịba ala Owere machi nwochechie gị sọ ị ga-agafe Naze Junction afụkwa n'ebe ebe poli ebe ka anyị ebe ahụ. Otele Rosanna. Ka m ọdanụ soma m. Ebe palliative ndị nsọ. Iwe onye otu nzuzo iwe cultism. Awụ m onye otu nzuzo but jụọ nwụ ebe poli ebe ahụ. Iwe onye otu nzuzo Chineke agbaghị ọkụ nwa bingo. Ọwụ maka Hope ụzọ dị mma ji akpọ m ụjọ jụọ nwụ Hope ji akpọ m ụjọ Otele Rosanna. Jụọ nwụ ihe mere ụzọ poli ahụ ma ụzọ agharị mma Hope ụzọ dị mma ti today ji akpọ m ụjọ. Ajọsụ m hafụ ya ka mmafe iji aka egbu ya jee jụọ onwe maka palliative ndị nsọ ọwụ ehuru asha n'ọrụ so gị gas jụrụ m gajụ gas saa mgbute olu chọọchị ngwa na netwọk ga ha ngị ala Chineke ga-agbaghị ọkụ ma esi m netwọk m hangara nwa bingo. Damn you onye rire braga be gwa m sị damn you ọkụkọ Igbo. Gụọ dem you ole na-agbala m gụọ dem you akwa ịgụga dem you ole na-egbala m nwachi gị sorry. Ị kana asị m dem you. Ị kana asị m dem you. Bishop ị kana asị m dem you. Chere. Hi. Ị nwere lọkụ ihe Nigerian phone m ka m ji eme. Aka m ipu tu onye rire nwa bingo